Ndewo, good evening and good afternoon, depending on where you are. Today, ihe m chọrọ ikwu ihe gbasara ọchị ọchị. Ndị Igbo na-akpọ ya many things. Ya igbu mmadụ, murder, echite mgba ihe ụmụaka, anụ na ezinụlọ ụmụ onye bụ mmadụ ebe ahụ mgbe nna anyị ha amụbeghị. Onwe onye na-aga alụ nwaanyị ebe ahụ, onwe onye na-alụ di ebe ahụ, onwedị nwatakịrị na-aga ebe ahụ gị mere ha enyi maka ihe ha na-ajụ. Alụọ nwaanyị those days, ha na-egbu mmadụ, ha wụ ndị na-egbu ọchụ. Na o nwere mgbe nna ha gburu somebody and that has become a stigma. Onwe onye ga-alụ nwa, onye ga-ekwe ka alụbata nwa ya ebe ahụ because a na-ajụ gị shige ị na-egbu mmadụ ọwụke. What are the reasons we have to kill? Okay, you can kill a fly. You ike gbuo oke, you ike gbuo ijiji, you ike gbuo mosquito. Yes, mosquito ga-enye gị malaria, oke ga-enye gị Lassa fever, iji ga-enye gị diarrhea. No problem. Those ones are meant to be killed if they are becoming nuisance. But human being, mbarano. All ihe ndị Igbo ji achị gị na onye ụjọ ji ndụ ya na onye ike. You see where two people are fighting, and one of them is trying to run away, and the other one is looking for something to use, either a stone or a stick to break the head, and say, I will kill you, nothing will happen. People na akụrị aka. Then onye ka ahụ na-agbasa na-asha, onye ụjọ, you are running away. No. Onye ahụ na-run away, that person mgbago ọsọ is preventing something. O nwere ihe ọ na-akwụsị. Maka ya nọrọ ebe ahụ lụọ ọgụ ahụ, one person ga-anwụ, ofu onye ga-anwụ. Okay, o nwere nke ihe m ji kọwara n'akụkọ ahụ. Ihe m nụrụ last week, izu ụka gara aga, ọ na-ewute m. Nwatakịrị mụ na ya biri kurule m nwa m nwaanyị, the last child. Ishọt o kurule m ụmụ abụọ ka m na-ajụcha ya, o teele anụbeghị m aha nwatakịrị, anụbeghị m maka ya. Even the last time m gara my village, ahụghị m ya. It's unlike her. Ọ na-eme mbịa ya gbara bịa. Asị, ọwụ na mama ahụ na nke ọ tọrọ gburu mmadụ. Sha, ụbọchị ahụ m bịara na m enwe ụlọ ha na-agbari ọkụ. Sha, no, anyị leghị ma ihe m nọ na-ele, my mind didn't go there. Gịnị mere? Na ha na-azọ ala. Na ndị Igbo bụ mmadụ a na-azọ ala. In most cases, a na-azọ ala. Even mgbe nwanne ga-egbu nwanne ofu nna, a na-azọ ala. Ha na another family na-azọ ala, their neighbor. Nwanne ya nwoke nke obere buru okwute kashi na ogini ka o bụ pịawa aka ahụ isi, gbuo the boy. Polisi bịa kpọrọ ya. Ma ọ na-agba ọsọ, polisi, ndị village junior police bịa gbakọ aka, ndị village gba ụlọ ha ọkụ, gba compound ọkụ, banish ha from the village. And ọwụdị nna anyị ka ahụ court abịazie condemn ya. Man, ka m gwakwa unu, before the missionaries came, before the colonizers came, ndị Igbo nwere their own set of rules. Onye gburu mmadụ ha na-egbu ya, a na-ahapụ ya. Either ya eji aka ya gwa lili ihe n'ime kpochie ya, ọ ahang ya, etinye ụdọ n'olu kụọ ya n'elu osisi. Mana ndị bekee abịa ka anyị na ha wuru the same thing. Onye gburu mmadụ anaghị ala free. Anaghị ogbuola mmadụ ọnwụ onye mba. Forget now that okay, nwere ụgbọelu, onwe ndị dị privileged, maybe ụmụ ha committee, before you blink ha flyala ha out. Mana ala Igbo, ihe m chi ka m gwa unu taa, onye ọbụla gburu mmadụ, igbu mmadụ wa arụ, ọ abomination, ọ na-esu isi. Ndị Igbo anaghị tolerate ya. Onye ọbụla gburu mmadụ, a na-abanish ha from the village because they don't want that stigma of ndị village a na-egbu mmadụ. Even no matter ebe ha nọ, onwe onye ga-alụ nwa ha, ka ọsọ akụkọ ahụ ga-erukwa ebe ahụ. Ọ bụrụ onye ha ga-ekwe onye ha nwaanyị. So ọhịa m chi ka m kọrọ unu taa. Ụbọchị ọzọ ma chọtakwa ihe ọzọ m ga-agwa unu. Bye bye. Ndewo.